Kọmishọna ahụ maka ọdịmma ndị ntorobịa na Anambra steeti bụ Maazị Patrick Ayamba ekwuola na ọchịchị nọ ugbu a efolugo ntụzụta ime ka steeti abụrụ mgbakọ na nzukọ ịmụta aka ọrụ na mba Afrịka niile. Maazị Ayamba kwuru nke a ka ọ nọ na-agagharị na steeti a niile n'ogige ọzụzụ dị iche iche n'ụlọ ọrụ dị iche iche ewepụtara maka ịkụziri ndị ntorobịa aka ọrụ dị iche iche n'okpuru amụma One Youth Two Skills Project na-aga n'iru ugbu a. Blessing Uchendu so ha wee gaa nleta ahụ wee weta akụkọ ịga n'ugbu a. Okpuru ọchịchị ndị agara gụnyere Awka South, Anọcha, Agwata, Orumba North and South, ebe ọgbakọ ọmụmụ ihe ndị ahụ bụ nke dịgasị na Unizik Business School, Industrial Training Fund, IDK, Nneni, Igbo Ukwu yanakwazi ebe ndị ọzọ ga ka ọ na-agwa ndị ahụ nọ n'ọzụzụ ahụ okwu ka onye kọmishọna ahụ kọwara na ya bụ njem bụ iji wee neba anya hụ na ndị ahụ na-amụ ya bụ ihe na-etinyesi anya ike yanakwa ịhụ ka ha si eme ya bụ ihe ma dokwazie ha ka ha gbaa mbọ tinyesie uchu otu o kwesịrị. Ọ ga n'iru wee kwue na aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye nke ọ na-anụ ọkụ n'obi ịhụ na ndị ntorobịa nwere ọrụ ma nọkwara onwe ha na-eme ọfụma. Onye kọmishọna ahụ toro ndị ahụ na-akụziri ndị ahụ n'ọzụzụ ihe ma rịọkwazịa ka agba mbọ jikọọ aka ọnụ ebe ọ nọkwazi wee kpọkuo ndị ntorobịa ka ha jikọọ aka ọnụ ịhụ na edozi steeti a ma mekwa ka ọrụ bụrụ nke ga-adị ebe ọbụla. N'aka nke ha ka onye Anambra State Chairman nke National Youth Council of Nigeria bụ Sọveyọ Obiemeka Chukwudi, onye Anambra State Chairman nke Anambra State Association of Town Unions Asatọ Youth Wing bụ Comrade Ken Okoli yanakwazi onye isi ndị ọhaneze ndị Igbo Youth Wing Anambra State bụ Comrade Onyedika Ewa kwuru na ya bụ amụma One Youth Two Skills bụ nke dara ụda ma bụkwa nke bịa mgbe kwesịrị ma rịọkwazie ndị ahụ a na-enye ya bụ ọzụzụ ka ha gbaa mbọ tinyesie uchu ike na ya. Ụfọdụ n'ime ndị ahụ n'ọzụzụ gụnyere Ugonna Nwobi, Favour Nwafọ, Kingsley Ezenwaka, Theodore Ọkpara Ugo yanakwazi Mmesoma Akanna kọwapụtara afọ ojuju fa nyegara steeti a ma kwukwazie na ya bụ ọmụmụ a na-enye ha bụ nke kwalitego olileanya ha nwere wee nyegara ọdịniru ma tokwazie aka na-achị steeti a yanakwazi ndị ahụ na-enye ha ọzụzụ ma kwa nkwa itinyesi uchu na ya. Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.